nwere ife nchọrọ ka ngwa gị bụ onye Igbo. O nwere onye pastọ, wo onye Yoruba. Na-ego okwu ekekata ya. Iwe bịa m. Pastọ a mepere ọnụ na chọọchị ya. Kwuo na ibe ọsụ na Tinubu ya mebe n'ụwa. Na Tinubu ka ya atọ ịkwalụ. Na onye Igbo na-abịa chọọchị ya iwe na-ewe. Ya na ya abịazi na chọọchị ya. This video is to remind you all that Yoruba pastors don't like Igbo people. Yoruba pastors don't like Igbo people. So just take one of your time and listen to this our popular native doctor from Biafra land and see what he's saying concerning the Yoruba pastors about Igbo people. So if you know that you like what I'm doing, do well to watch this video and share your opinion in the comment section, because your opinion matters a lot. Yoruba people don't like Igbo people, whether you like it or not. If you are still going to Yoruba pastor's church, my brother, my sister, you are doing yourself and you need to stop what you are doing, because Yoruba people hate Igbo people. Thank you and have a nice day. Ọkwa iwu onye Igbo ọmụnwa ode jinjim nwa agụrụzi Igbo na anyị ọcha. O nwere ife nchọrọ ka ngwa gị bụ onye Igbo. O nwere onye pastọ wo onye Yoruba. Na-ego okwu ekekata ya. Iwe bịa m. Pastọ a mepere ọnụ na chọọchị ya. Kwuo na ibe ọsụ na Tinubu ya mebe n'ụwa. Na Tinubu ka ya atọ ịkwalụ. Na onye Igbo na-abịa chọọchị ya iwe na-ewe. Ya na ya abịazi na chọọchị ya. To God mgbaka iwe bịa m. Ka ngwa unu ndị Igbo. O de jinjin na-agwa unu. Ọ bụla okwu mbem. Oge mbem ruo ebupụtakwa m unu mbem. Mana achọrọ ka ngwa unu okwu. Ka unu na-ege ya. Ị bụrụ onye Igbo. Kwema 2027 a. Peter Obi ga president. Peter Obi ga-abịa. Ụfọdụ na-asị m ode jinjin kedu ndị mere iji hapụzi okwu Nnamdi Kanu na-ekwu okwu Peter Obi. Achọrọ nke ọ bụrụ Peter Obi versus Nnamdi Kanu 2027. Ka o doo m anya na onye Igbo ji onye Igbo n'ebe anwa. Onye pụta ọsọ Tinubu 2027. Alagbo to God maka Chukwu alagbo bụ onye na-agwa m Tinubu 2027. Ị bụrụ onye Igbo ibe ahụta enyi anyị and gee ntị. O nwere ibe nchọrọ igwu ụmụ Igbo be anyị ndị nọ Lagos. Ị bụrụ onye Igbo nọdụ na Lagos. Gee ntị na o nwere ibe nchọrọ ka m gwa gị. Now a na-echenji si ebe ọhụrụ na onye a ga na-atụ vootu. Ịchọọ na ị ga nọ na Anambra ka ị ga-atụ vootu. Jekwa na nga echenjie ya. Ị bụrụ onye Igbo nọ Lagos. Chenjie to Anambra, chenjie to ana Igbo nọdụ na ana Igbo tụọ vootu. Ka ọ hapụ ịnwa ịtụba vootu tụcha. Atụtụrụ chọpụ ndị Igbo kụtụsiwe. Mapụrụ unu ndị Igbo. Si na ndị Igbo mapụtasịchara. Ụmụnne m ndị Igbo ka anyị na-aga n'tụọ vootu 2027. Alịrị na-egbu m. Nnamdi Kanu enwe ofu mkpụrụ onye. Pụta nwụrụ okwu ya. Onye ka Peter Obi pụta 2027. Ị na-agwa m kedu ihe mere nji pụta hapụ ikwu okwu Nnamdi Kanu. Kwuba okwu Peter Obi. Ọ ka fụọ ya ezi ya. Bụrụkwa akpụpụta Nnamdi na Kanu ka ọtụtụ akpụpụta ya echi. Ọmụ odejiji. Ị bụrụ nwa afọ Igbo. Chenjikwe your location. Chenjikwe location gị n'akwụkwọ ahụ. Jikwa nwa echenji. Ugbu a na ya a na-eme ya na. A na-eme ya. Ọ bụrụ na ebe ị na-ebi ya aka na voters card gị na Lagos ka ị mere ugbu a ị nwere like ichenjie to na be nna gị na ana Igbo. Ka anyị kwudo na Peter Obi n'azụ. Ka anyị na Peter Obi jee n'ọgụ a. Biko na ayọ ka m na-ayọ ụnụ. Ka anyị na Peter Obi jee n'ọgụ a. Onweghị onye Igbo ọnwụ na ị ga-asị m na ọ like ka Peter Obi chi ya. Onye Igbo ọnwụ na like ya mana do to intimidation. Ụwa na-abụzie Peter Obi ba City Boys. Peter Obi win ya na ọkụ ọnụ nwa ndị ọgaranya anyị na-ayọ unu nyere aka. Ọkụ ọnụ nwa ka o je na-anabatakwa n'ọfịs. O ji abụ ihu mmadụ dị ka ode jinjim. Natanụ ka eje nụ ọgụ a once. Tinti anụ ọgụ a once. Yoruba wo onye ndị natanụ na ana Igbo aya. Ka a nụrụ na ana Igbo aya atụba vootu. Unu atụtụkwanye na Lagos na ụnụ pụtacha na ọ ya na-ebute anya ụfụ nkụtisi unu. Ụbọchị ahụ ruo asị na-abụghị ndị Igbo niile na ba na ebebe onye ọhụrụ na-amanụ na egwu dị. I don't need to pray for anything to happen to her.
the Lord whom I serve is going to do to her. Meh. Don't allow God to do to you. Meh. You don't see him. You see him. Ka ị mara egwu mmiri mara egwu ọkụ. Ọ ihe m kwuru n'egwu m. Ndị ga-asị my Lord dịrịkwa nke egwu. Ka ihe m kwuru na were mkpọrọ ajọ afa. Onye m na-azọ ndụ si eme apologize ka o were onwe ya. I don't know how what I'm going to say now will offend some people, but I'm prompted by the Spirit. Listen, to declare it. You know, when I was sent to the monastery, listen, it was a very painful experience in my life and in the life of the Russian ministry. Let me tell you, 99% of the reason why this ministry was closed, 99.9%, my bishop is not aware of it. I decided just to obey the church. Listen, but I'm trying under the point of this message to tell you that I'm in good terms with the church. I love my bishop. I love the church. My own is anything that will give the church bruise, I will not be part of it. Onye ga-asịkwa na kama ọ bụ mụ dị right, it's wrong. Mana ụka enwe nsogbu. Dịzịa right ka m dị wrong. Ka ọ dịrị ụka na mma. I prefer to be wrong where I was right for the church to move forward. Because the whole issue is salus animarum. Salvation of souls. Anything that will mess up souls, I'm not part of it. What am I trying to tell you? The person, there's no need hiding names. Because we are calling Meshach, calling Shadrach, calling Abednego. In our case here, that woman called Monica Ota, listen, that one called Princess, she was the person who did all 99.9%, if not 100%, of what made this ministry to close down for 6 months. It was that Monica Ota, 99.9% of Enugu diocesan priests are not even aware of what happened. Mbaka, you disobeyed. Mbaka this, Mbaka that. Even what made you people to go looking for me, that post that Father Mbaka was arrested by DSS, she posted it. She led the church in Enugu into error. That princess, she owes the church apology. Public one. I'm not insulting the bishop. I'm not insulting the church. I'm trying to tell you that nobody can hurt the ministry of the Holy Spirit and go free. I have to obey my bishop and go to the monastery because of oath of obedience. Not because I was guilty of what I don't know. No. I have to yield to the church. Nna na nwa na eso okwu. Nna na nwa na nne na ide asobo ụka. Now, when she was doing all those things, those who should listen to me had no time to listen. I was like Daniel that time, accused and pushed into the fire, or into the lion's den. Just like Meshach and Abednego, the minister saw herself inside the fire. But now you can see, we were not burnt inside the fire. The fourth man whom we serve, Jesus, saved us. Jam your hands together for him. Oh. I pray that this message will not cause another trouble. Because how people see things, I don't know. But I have to say it. Listen, the church is ever sagacious. In her sagacity, nobility, integrity, and righteousness, in her unquantifiable holiness, the church is impeccable. I love the church. In the impeccability of the church,
I adore the Lord. But I'm trying to tell you something. Listen, Meshach did not fight. Abednego did not fight. Shadrach did not fight. The fire itself fought and killed all those people. Inside the den of lions, Daniel did not fight. There was an angel who came to save him. Just like when I was in the monastery. I was saved by the angel of God. I never had time to tell you my horrible, ugly, and toxic experiences. I came back from the monastery and remained a Christian is by the grace of God. Because in all this, I am more than conquerors. Now what I'm trying to tell you is, all those, even hidden ones, from that demonic altar, you want it? Even when she eventually went to Okunerere, I didn't understand why Father Paul should even admit her. Somebody who harmed your brother's ministry. But I've forgiven everybody. Eventually, she attacked Father Paul. But the way suffered the wound, the daggers attack was in the adoration ministry. The bleeding was much. The adorers were perplexed. Many had inner hurts. Many were depressed. Amen. Nobody knew that we will bounce back. Manana machi gwagi maka onye na-atụ ụmụ Chukwu aka. Ụka Kristi bụkwa anwụ anwụ. Jesus said, and the gate of hell shall never prevail against the church. This is a ministry that's so loyal to the church. And somebody painted us recalcitrant, obdurate, and obstinate, which is not true. The ministry is of God, approved by the church. It has a holistic, valid, and licit orthodoxical approval. That is purely ecclesial. Anọkata siwazia na ọ bụrụzi anyị nwa. A tiri ndị a n'ọkụ ka ọkụ leto ka ha bụzụlụ ozu. Mana ha bụlụ ozu. Ndị chọrọ ka Meshach ka ha bụlụ ozu ghọzụlụ ozu. Gịnwa, John 14:19, Jesus, because I live, you shall live. Somebody shall live. Say, I can say, because Jesus lives, you shall live. You must live. And on John 14:19. Amen. Then the king, having seen all the people with their wives and their children, now we see all of them march inside the den of lions. Hanaba. All of them entered. They saw Daniel out. They thought no lion was still there. Daniel's case was different. And your case is different. Touch yourself and say, in Jesus' name, my case is different. And you. Oh. Imana obuna anyu chance apilo ya no go tule. Ihe anu wa iga bigara. Many amaro. The accusation, the blackmail. Oh. The destruction, the harassment, the emotional destabilization, the trauma came from this Monica altar. All I am asking her for her own sake is to come and apologize to the church in Enugu diocese. Otherwise, she will regret ever being born. So that another person will not try that kind of rubbish on us. She will be a point of reference. Look at how those who tried us, it was. You know, at times they will say, you get your Maroki. I was like, oh, you get Monagin a best.
O nwere ihe ekwu maka Chimara Okene emero. Nke ikpeazụ ekwuzi, my bishop then Mbuji asked me to forgive him publicly and celebrate public mass, which I did and forgave him. Having done that, do you still want God to harden his heart? I pleaded forgiveness on him. If I see Chimaroke today, I will embrace him. I have no problem with him. I'm forgiving him. The church said I should celebrate public mass of forgiveness, which I did. So anybody who is tongue wagging in the social media, you just want to make money. But all I'm trying to tell you is that all those who attacked the children of God, none of them had ever gone free. The only one that is remaining is this Monica Ota. Now, I don't need to pray for anything to happen to her. The Lord whom I serve is going to do to her. Don't allow God to do to you. You don't see him. You see him. Ki mara egwu mmiri mara egwu ọkụ. Ihe m kwuru n'egwu m. Touch not my anointed, my prophet, do know her. In Psalm 105, verse 15. Amen. Say wenere nchukwu aka enu n'isi. Ịma na ewere ọnwụ mmadụ ga-anwụ, udene fozu onye ahụ udene zere ozu ya. Ya ozu udene na-asọ, udene anọ n'oyi abụ. Because the kind of tragic situation the Catholic Church in Enugu has passed through, if not for the grace of God, oje gwere nke ogwe nke ọbịa ndị nke asị ya nke ọ nọ na saloon akpọ bishop ọ otie na speak out ihe aka nwaanyị a na-akụ game ma mgbe a kpọrọ meeting ọ ga-agwa ndị mmadụ na bishop ga-akpọ Fada Mbaka echi na ọ bụ na o mere ya na ya chi secret chọọchị Enugu n'aka this and that bla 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 bla. How? Onye ka ị bụ ịmakwa ihe bụ church Athanatos ụka bụ anwụ anwụ egbuwe ha ebe a ọ basawa ebe nke ọzọ ụka Kristi Odogu, the body of Christ. Galatians 6:17, henceforth, let no man trouble me, for I carry in my body the wounds of Jesus. Princess Ogo. Ihe ga-eme emekwa ogo nwa. Chakwa, unu hakwazuzu ihe ahụ. Onye chọọ ka o were onwe ya, onye Chukwu gbagharịa. If you remain obstinate, if you remain obdurate, then whatever you say, you take it. But go and ask about those who put Meshach, Shadrach, and Abednego in the fire, how it ended. Go and ask about those who put Daniel in the den of lions. All of them entered with their wives and children, as they were there. By morning, the den of lions was open. You have the skeleton, bone everywhere. Upon agro sense. Jehovah breakfast, lunch, and supper. Chukwu dị egwu. Chineke na-agbara ndị ya ọgụ. Cover me with the blood of Jesus. That the counsel of every Ahithophel shall be messed up. Nigga say, my Lord, dịrịkwa nke okwu. Ihe mkwuru na were mkpọrọ ajọ afa. Onye m na-azọ ndụ si eme apologize ka o were onwe ya. Ya hapụ n'ime ya. A sị na ewere ọnwụ mmadụ ga-anwụ udene fozuo ya ahụ ọcha. By mara na ewere ha na-agba prophetic power. Nga bank ji ihere eme ụka nọ n'Enugu. Kezi ndị ga-azọ ụka nwere osi. Anye osu na handball, ndị na-atụ handball apụta. Osu na-agba bọọlụ, ndị osu na so ụka nwere ihe niile, ndị be aka, ndị be anya, ndị be imi. So party nke mbụ will not leak. Nke nọ bụ akparị nwoke ya jụọ, who are you? Ka ọ bụ nwaanyị na-achọ ịta isi ya. Hi! Shiebe.
Benchon ga-abụrụ ebe ọ na-aga ka na-ekwu. Ya na-ekwu bụ na onye alụlụ ana dị n'ahụ ama mbata here. Ayeyeye. And o nwere new science gekwe ntị o, new gynecological neurological science of health nke a na-asị nwaanyị na-ehuga na anyụ mamịrị. Gee ntị mụta